na-akpọ ọzọ anị ụmụnevo na ebe ya na ọgbọ wee ka ibi ya ngwa wee rigoro n'ihe a na mchi wee rigoro n'ihe a chi ebe a nwayọọ nwayọọ na-ezekwa isi na-eme ihe dịrị ọzọ anị ụmụnevo ọ dịbịarụ be m ọ ka ndị Igbo wee marụ na omenala wee dị ọ ka ndị ihe na-esiri ike marụ na o nwere ebe a na-agwọ ọya na o nwere ebe a na-eme mma ọ ndị bịara be elu ka ị ghara ịjụ ọgịnị na-eme anyị na ha na-akpa nkata azụ nne na nwa nna na nwa anyị na-atụgharị uche n'ọka omenala wee dịkwa ire ka anyị na-eme biko na ọjị ndị niile bịara be elu na ịgha ihe ha bịara gị na onwe bịakwa unu ọ ga-adịrị gị na mma nekwa ọjị na eke nekwa ọjị na orio ma ndị na-awa ọchịrị onye ọbụla ọwa ọchịrị gị 4 days meghere ya ụzọ onye nwere isi ọjị elu wee kpọọ ya afa mkpụ ya niile mezuo ya eke orio na afọ na nkwọ gwakwa Igbo na ọ ga-adịrị ha na mma Igbo wee nwere ihe mana Igbo enweghị ihe ha mee gịnị ha werụ anyị ga-adị ka ngosikwa egwu n'elu ebe ọ nọ arụsị na-ebi n'ụlọ elu n'enye bụ ọzọ na-enwunye ya ọnwụnye dị ha oriakụ ya nọ ngwakwa anyị na-agbago n'elu n'ọzọ a na ụmụnevo ebe a bụ ọzọ anị ụmụnevo ebe a ka a na-akpọ ọrụrụ obubu ala ọrụrụ ebe a na-enye ya nri ọnya wee dị ha na ike nga ya nkwa arụsị ya foonu ndị a kịta ị na-ene anya bụ ndị zuru oshi foonu onye ahụ wee bịa ebe a wee rịpọtụọ o wee jee na be onye ji foonu a wee jee wee jide ya ewepụtazi onye ji foonu ọnya mere foonu a ji were gịnị wee dị ebe a naanị na onye ahụ ji onye foonu egosi foonu ọfụ nyezie onye nwe foonu nke a bụgoro nke mmụọ ibu nna mụ na onwe m anaghị uzu ya ọ dịgo dọmantị o wee bụrụ ya bụ na oshi adịghị mma na-ekwe na bụ arụsị nze na ọzọ ọnya dị ha ya bụ arụsị wee dị ha na ndị kabinet ya bụ ọzọ n'onwe ya onowu ya na nwunye ha ịbata ọjụ ọrụ gịnị ka ị na-achọ ihe a bụ yes ebe ngwongwo niile wee dị so ebe a onye ihe na-esiri ike ebe a dị in form of ọrụta ebe a ikwuo ihe bụ mkpa gị ọ ga-emerụ gị ihe ị bịara ọ ga-egboro gị mkpa those big men ihe na-esiri ike o nwere ndị na-eme ha tụọ kọntena ọ daa mmiri o nwere ndị na-eme atụọ ngwaahịa esizie ya o nwere ndị nwere nsogbu bụ nsogbu dị iche iche bụrụ ndị na-arụ ọrụ mana ihe niile ha ji eme ihe mere mmebi ebe a ka ị ga-abịa ihe anyị na-eme bụ connection contact promotion anyị na-agwọ ọya anyị na-eme ihe na-adagara nke ọma ọgaba ihe a bụ ọdịnala anyị egori ego wayo adịrị ya anyị ji eziokwu aga onye ọbụla anyị mere ihe 4 market days eke onye na afọ na nkwọ onye ahụ ga-eturu ugo anyị ga-adị
ka anyị gbada agba ka efu ebe anyị na-achọ ụkwụba iji kii ebe a na-azụ ka ahịa ihe a bụ some of people ndị arụsị wee gburu maka na m nwa na-agwa gị ya mgbe ahụ ọ dị ka m na-aka akụkọ so ndị nke a bụ ndị arụsị gburu na-ezo ezo mana end of the journey kwa nyebezie nsogbu ha bịazie mee ka a mara ewetezie their picture their large fa before emezie the omenala udo adịzie na eri ebe ahụ so onye bụ picture ndị a onye nke a bụ onye mere wayo 419 onye nke a jere lee tanka mmiri mmadụ na ngwo nwoke Enugu Ukwu Anambra steeti ka o jere wee tanka mmadụ wee lechi onye nwe tanka wee pụtazi ya o wee gbaa ọsọ onye nwe tanka wee buru tanka nwoke Enugu Ukwu wee sizi ya nye ya egi ya okorozi wee nye ya egi ya ọnya wetara arụsị ji mee gịnị wee gbuo ya ọ na-anya tanka onye nke a bụ onye ya na nwaanyị na-eri enyi o wee nara nwaanyị ego biri nwaanyị ego si nwaanyị na ya ga-akwụ ya nwaanyị wee binyezie ya ego ya kwụzie nwaanyị ụgwọ okwu ezinye nwaanyị ego nwaanyị jezie wee nụọ di ọzọ hapụ ya o wee tụgharịbazie nwaanyị ka ya wee ya sagharị ya marriage nwaanyị wee kọzie dị tie nekwa ihe na-emenụ ọ dị esozi isi ya ọ bụrụ na ọ na eziokwu dị ya na ya chọrọ ka ọ mara ihe ọ ga-eme onye a nwaanyị ji bịazịa wee tụọ onye a arụsị wee zie onye ozi onye a bịakwara wee sizie na ọ bụrụ na ya rụba ọrụ pụtasịa ji ego ya kwụọ nwaanyị sizie bụ ka m meere ya ka ya wee nwee ike ya na-eme na ogbe ike ya na-eme n'ihu na n'iru mmadụ anyị nwa wee mere onye a wụtata ego wee gwee onye a n'ọrụ ọ bụrụ bank maneja n'Enugu onye a mechara jee rụọ duplex ka ego wee dịbasịrị o jiri otinye nwaanyị 300,000 na 300,000 taka isi onye a wụtazie bụ ụlọ ọzọ ụbọchị ọ na-emebi ka ya kwụbazia n'ime ụlọ o meghere my heart okorabụsụwa so ọnya bụ ihe mere onye nke a ka anyị gbagobere enu ihe a bụ meshinu onye Abagana Anambra steeti o bi n'Enugu steeti so ndị ahụ obi na befa wee sizie prọpati onye Abagana wee bịa ebe a wee tụọ arụsị a wee gidezie nsogbu ndị ahụ jezie bute ngwongwo mmadụ ha ji wee butezie ya ebe a onye wee sinye ya azụ ebu ya nọọ nke ọfụ a nke a na-aga maka ya on process ya na egotebeghị ya mana agaghị egote ya aka m na-enyesi distances ya ebe a bụ enu aja ala ebe a bụ ebe m na-agba afa ihe a bụ mmụọ ịbịa na bie ndị ichie ọzọ na nwunye ya so ebe a ka m na-agba afa ebe a kịta ka m na-afụ ndị mmadụ na ọ bụrụ na kraụd wee dị ihe a bụ ya efi mmadụ kpụtara arụsị onye arụsị wee gburu onye ahụ arụsị wee gburu wee baa n'ime efi a wee kpụta ya mmụọ a wee sị m na anyị erikwe n'efi a na dedibọdị bara n'ime ya na ihe onye ọbụla ga-abụ dedibọdị
anyị wee kwụsịzi adị efi ojiri aka ya wee nwụọ ndị ahụ wee gotezie efi na-abụọ ọzọ ọ n'ime ofu aja ka e buru efi a tinye nọrọ ebe ahụ kacha for example ka m na-enye gị ka anyị gbada akpa na ihe ndị a niile dị ebe a bụ agwụ ndị mmadụ ya ndị a na-efi na ha na-aga chọọchị na ha chọrọ ka eme agwụ na befa ebe a ka ha na-abịa eme agwụ things ha na-eme a na-agarịfa ma ndị amụma whatever ndị na-azụ afịa nke ọbụla onye na-eme so ihe abụgasị agwụ ndị mmadụ so contact connection ihe ọbụla onye na-eme a na-efuro like nke a now so ihe ndị a niile bụgasị agwụ ndị mmadụ so o nwere nke eji this big pot eme o nwere nke eji small pot eme ewetago so onye a bụ na ihe mmadụ na-eme gịnị na-aga aga ebe a kịta bụ ihe ndị a niile bụ the property ndị mmadụ arụsị jere wee gbata property ndị mmadụ like ihe ndị a now bụ from Kaduna ka esi wee bute ya somebody mepere mmadụ ebe a na-eme alignment na filtration onye ahụ rie ihe niile okwezi akwụ onye ahụ ụgwọ so the man bịara ebe a complain arụsị megidere onye ahụ ihe o wee bute ngwongwo a so machine a bụ onye anyị nwanyere ego ka ọ rụọrọ anyị moto anyị body work onye ahụ wee gwukwuo anyị wayo gwara m onye gwuru arụsị wayo ka arụ ya adị ya arụsị a wee jide ya so machine a ka o jizi wee kwụọ ụgwọ ego anyị o ji na-azọzi isi onwe ya ihe a bụ materials ndị mmadụ community seiziri property ndị mmadụ ndị ahụ bịazi kpesa na arụsị ga-eje mitie kọmuniti ahụ ha wee kwata ngwongwo a n'ime arụsị a so n'ọnya nwa ka anyị jee na Nechukwu and Obori ị na-ene anya ebe a na ebe a ka a na-akpọ Obori olden days ihe eji akpọrọ ya Obori bụ ebe a ka a na-agba mgba ihe a bụ otu igbo egwu ebe a ka nwoke na ibie na-anọ enene power to power ịghọtago ọ bụrụ na ọgụ na-agụ agụ ịbịa ebe a na-akụrụ gị ịgba onye nwudo nwanne ya ọnya bụ ebe a so ebe a ka m nwa rụọ ọrụ obodo my community ka m rụọ ọrụ na ebe a ka ndị be anyị na-agba mmọnwụ ebe a ka mmọnwụ na-esi apụta olee esi arụ chọọchị ebe a ka m rụọ ọrụ obodo ebe a na-anọ eme omenala o nwere ihe a na-akpọ ịba mmọnwụ onye esi asị ịbarụ mmọnwụ ebe a ka a na-abarụ nwoke mmọnwụ ozuo na nwoke so ihe a bụ ndị mmiri ajari eze nwoke na eze nwanyị mmiri ajari thank you nke a bụ ezu o nwere mmiri a na-akpọ ezu ebenebe ezu ugweba na ezu amanshi yes all the between Anambra State so
mana o nwere nwa m ụbọchị mụ na nwunye m so eje Anambra pụta nwunye m si na moto wee rituo were ọkpakọrọ ọsọ mmiri ahụ wuti afọ ime so amụọ dị nwa o wee yaba ọya nsogbu wee karịa njugidezie ese o wee bụrụ nnọọ dati moto ahụ nwunye m sinyere rituo were ọkpa wee kọrọ ọsọ ezu a wee baa anya afọ obere nwa m nwaanyị ahụ ị na-afụba eji m efi wee kpụ ya isi ọnya wetara mmiri a na be m ọ sị na ya chọọ ka ya bịa mee gịnị wee nọnyere m ngwa wee bịakwa ebe a ka a na-akpọ Nechukwu a bụ arụsị ka ọ bụ yes ihe a bụ arụsị ka ọ bụ Nechukwu a bụ that is ndị niile na-achọ ọmụmụ na-achọ nwa Nechukwu arụsị a is so powerful ya ọ dị be ndị adị na mba ọ na-enye nsogbu ọ nne wee mụrụ ọmụmụ ọ bụrụ na ịbịa bịa bee akwa na a na-emegide gị na be di gị ọ na ị na-achọ nwa ị ga-eji ite ndị gboo jekwutere ihe mmiri bịa gbagharị ya n'ite ya o mere ihe bịara na ọ bụrụ na ọ ga-ebute gị ego so ihe ndị a niile bụ ihe nwee rụgasịrị ọrụ ndị obodo yes so ihe ndị a niile bụ onwe mmemme ụmụ nwanyị omenala na-eme ma ụmụ nwoke ihe a bụ ebe ha na-anọ wee na-eme ya wee gakwa otu aka so na dati mmụọ Nnechukwu ahụ ihe a bụ ite pọtụ m na-agwa gị na ịpụta na ị agbanya mmiri n'ime ya so ọ dị ite ndị a wee juru ebe a nọ na afịfịa ite pọtụ a gasịrị ya juru ebe a niile ma ị na-ene anya ma na ebe ni so n'ọnya bụ ebe ife irie na ịchọ ka ị wee fụnanya ị bịa wee tara aja ka ị wee fụnanya so na ọmụ wee rụkwara dị mmụọ ụna so like moto ndị a bụ moto o ji eje wee nụta n'ọgụ mmadụ ka ebunyere moto o buzie moto mmadụ wee gbaa ọsọ ọ Nnechukwu a jere ọgụ jee mee onye ahụ ales moto a wee bata mana mgbe bufe moto batazia etikasị gị ya so ọ dị mmụọ dị ha a na-akpọ Nnechukwu ọ na-azụ eke ọ na-azụ ori ọ na-azụ afọ ọ na-azụ ngwa ya bụ sign of this igwe agịrịga so ihe ọbụla bụ mkpa gị ịbịa wee besịrị ya akwa ọ ga-emere gị ihe ịbịara bụ Nnechukwu ọ bụla obodo nwe obodo bụ ihe wee nwe ya obodo bụ ihe wee nwe ya mana ọmụnwa bụ onye merụ na ọ dị ire makana mgbe gboo ndị ụka bịarụ mebichie ihe ndị a niile mebichie domori isi enya mana ọmụnwa bụ onye bịakwara stanik ya wee rụọ ọrụ ya ụnọzi so na ya bụ ihe dị ebe ahụ